Ndewonụ ndị be anyị, daalụnụ. Ka eke unu mee. Anyị bịara ikwu maka ọlụ na TALC Tampere, nya ọlụ na ịgụ akwụkwọ. Na ụmụnne, gụchaanị ntị ọfụma. Kedu ihe anyị chọrọ ikwu? Anyị chọrọ ikwu maka ọlụ dị na Finland, ya bụ on the work training, on the work learning. Ndị be anyị, anyị melie ụnyaahụ, anyị melie n'ime abalị. Unu agbakọtara, mana ndị gbakọtara na-enyegokwa m unu link ahụ, ya bụ unu jiri elụba ezigbo ọlụ. Achatikwa m n'ime that website. Onwe onye mụ na ya chat, afia bụ Ana. Ndị ọlụfa dịkwa active. Contact juru ebe ahụ. Ihe ọbụla ị na-edi ịma, ma link ọbụla ị na-edi ịma, mụ na ya chat, njụcha anya ụmụ ajụjụ, ọ sachakwa m ihe ọsa m. Ya bụ, ọ bụrụ na ị mara ọlụ, ee, gaa lụ nwunye. Ọ bụrụ na ị chọrọ mmadụ ka ọ nyelu gị aka lụọ ya, ya bụ nwanne, ee, si na ịchọ mmadụ, enyekwa gị mmadụ. Anyị na-achọ mmadụ ga-enyelu unu aka, maka onwe ndị adịrọ internet inclined, ya bụ ndị adịrọ familiar with internet. Ndị ụfọdụ na-atụkwa egwu maka ndị ọcha nganoku. Ya bụ, ọ bụrụ na ị chọọ ka mmadụ nyelu gị aka, anyị nwere onye na-enye aka emeli ndị Germany kịta. Ọ dị ongoing. This na Finland a, Finland bụ ezigbo obodo. Onye nweta ebe ahụ dị mma. Ọ bụ ije mee vocational training, no training, ọ bụ ịmụ nsi nri, nya international dishes, ma nke ndị Finland. Ịmụ ya for one year, lụbakwa ọlụ. And mgbe ị ga na-amụ ya, ị na-alụ ọlụ. Ya bụ, ọ dị ongoing now. Mụ na ya chatikwu, nsị ya, ee, kedu ka esi ga-eme maka next year, na nchọ ime application for next year? Ọ sị unfortunately na eti afụrọ for next year. Ọ bụ ihe ọza m. So unu ga unu mebekwa application. Onye amara eme, ịchọọ ka mmadụ meeli gị, si na ịchọrọ ya, ka anyị jee chọọ ndị ga-enyere unu aka ka emebie ozugbo, maka o bido na June gara aga. Application bido na gịnị? June, na 1st June. Ọ ga-endikwe na gịnị? Na 1st September. Ya bụ interval ọ fọrọ obere ka emechie nye. So onye mee ngwa ngwa, omeghala ọdachi. Ihe ọzọ nchọkwa ịlụtụ aka bụ maka ndị ụmụ akwụkwọ nọ na mba United Kingdom agụ akwụkwọ. Onye chọọ sponsorship, onye chọọ sponsorship, ya mee ka anyị mata, maka onwe nke gbaa yakata kịta. Kedu ndị a na-akpọ? Ndị nọ already na mba United Kingdom, nya ndị bịalutego, na ọ bụrụ ndị nọ na be anyị. Ndị nọ na be anyị, biko nwee ndidi. Biko unu ede n'edemede, chelinu. Ihe nchọ igwe unu kịta bụ, ọ bụrụ na ị nọ na mba United Kingdom wee chọọ sponsorship, nya ka ụkwụ sie gị ike na ị na-agụ akwụkwọ, ịgụcha akwụkwọ, ị mara ebe ụgbọ bụ ga-aga. Ehe, so ọ bụrụ na ị chọrọ ya, ime ka anyị mara. Ideela anyị edemede n'ime igbo ozi. Igbo ozi, ị ga-eweta m proof of address gị, weta biometric, weta NI gị. Ị ga-eweta enye m, ma ọ bụrụ na ị dị serious, nyezie nye ndị nwe ọrụ. Unu aghọtago? Nyezie nye ndị nwe ọrụ. And ọ sịkwa na unu ga-akwụ 8,000, nya ego ndị UK. Ya bụ, ị na-abịa, ịgba mbọ fụ na ị nwere ya. Bụ, ọ bụrụ na nwanne gị chọrọ ya, ịkpọ ọnya. Ọ bụ na oyi gị chọrọ ya, mee ka ọ mata. Ehe, ya bụ, ndị be anyị, ndị chọrọ ọrụ na mba Finland, unu gabakwa ebe ahụ, maka na ka nsi ya, ọ dịkwa izi, dịkwa ọnụ ala. Ee, ya na nke mba Germany, fancha niile bụ ofu ihe. Ịma na mba ndị na-asụ oyibo, fa na-eme nganga. Ehe, ka anyị gabazianụ Finland, gaba Germany, gabanụ gịnị? Finland, gaba na ebe Germany. Ka anyị gabazie na ebe ahụ, ọ ka mma. Ebe ahụ bụ ezigbo obodo oyibo dị mma. Nye onwere ihe dị iche. Si ihe dị iche bụ na fa na-asụ asụsụ befe, fa na-asụkwa English bụ second language fa. Nye anyị ga-asurvive kwa. Ndị be anyị jikwara ebe ahụ, ndị Kenya bụzi atụrụ taba, ma mba ndị ọzọ dị iche iche. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ ya, na ị mara ka isi ga-eme, ịchọrọ ka mmadụ nyere gị aka, dekene na ịchọ, ịchọrọ Finland and na ịchọ ka mmadụ nyere gị aka. Just dee nye ka anyị fụkana mmadụ one chọrọ ya. Anyị atụpụgokwe nye link ya. Chọtakwa ya na comment section. Etinyego m ya n'abalị ụnyaahụ. Ọ bụrụ na ịfụrụ ya, sikwa na ịfụrụ ya. Ndị fụrụ ya, nyenifanya, nyenifanya. Ọ na-acha red, edelie adult education learning in TALC Tampere. Tampere. Ihe ahụ bụ ihe magburu onwe ebukpo, ma ị gara akwụkwọ, ma ị gara akwụkwọ. And ọ bụ n'efu ma ị gara akwụkwọ. Ọ bụrụ nke ndị graduate, ọ magburu onwe ya. Ma ị gara akwụkwọ, ma ị gara akwụkwọ, ị ga-alụ, ị ga-ejenwu, ị ga-ejenwu. Ya bụ, unu na-efill form, unu fillcha onwe. Emeghekwu m form ya. Form ya dịkwa easy. Iclick enye onwe ebe nya edeche ma experience gị ma ọtụtụ ihe. Ya bụ, emeghelu m ya. Kedu mme fillulu onwe m? Mba, nrapụ ya, mmechikwa enye. Ya bụ, ọ dị easy as ABC. Eziokwu, ọ dị easy karịa ABC. Ilezi anya, ịma na ịma mmenwu degodi na ị chọrọ enyemaka. Ọ bụrụ na ndị chọrọ enyemaka bụ ibu nje, chọta ndị dị internet incline. O nwekwu ndị na-enyekwa aka achọtali ndị mmadụ student visa. Nje ya ọfa mma ma fa ga-enye aka wee nyere unu aka wee mee nke Finland ya. Ọkwa ịgụkwa akwụkwọ, kama nọ on the job training. Nwoke na-eme, nwaanyị na-eme. Ọ bụ isi nri ya na ee ịmụ maka waiter and waitress na bar attendant. Obodo ahụ dị mma. Ụgwọ ọnwa a na-akwụ ebe ahụ gbanyitekwa. Ọ bụ na euro. Euro bụ ego kakwala aka. Euro bụ ego nwee weight. Ya bụ, nwoke na-eji ya, nwaanyị na-eji ya. Ịlụzie bar attendant, akọwachara m ya ụnyaahụ. Ịnwego mmenye nnọọ, kụzie tutorial ya, na-alụ ya aka, na-agụpụtali ya ndị niile bata. Ya bụ, unu na-abata mgbe niile. Ọzọkwa, unu jekwe na peji anyị, Igbo Class World a, maka ihe nka ji abịalụ na Igbo anyị abịa bụ na unu amatabere peji ahụ. Gaanụ na Igbo Class World. Ndị na-achọ ọrụ ya na ndị travel, ọ bụrụ na ị na-achọ travel, ị na-achọ ọrụ, gaa na peji anyị akpọ Igbo Class World. Ọ bụ ebe ahụ ka anyị na-emezi maka ọrụ ya na njem ya na njem. Ya bụ, ka unu kaba arụ gaba ebe ahụ. Ọ bụrụ na ị na-achọ matchmaker ma ọ bụ alụmdi na nwanyị, ị nọrọ ebe a, ma ọ bụ okwu di na nwanyị, ị nọrọ na Igbo anyị abịa. Mana ọ bụrụ na ị na-achọ ọrụ, gaba na peji anyị akpọ gịnị? Igbo Class World. Igbo gịnị? Class World. Ka esi spell ya? Igbo Class, class with k. Search anya n'ihe onyonyo gba red, sorry, ọ gba round. Ịkụọ ya ahụ gba round aka, ịkụọ ya aka, ibido dee Igbo Class World. Ihe ede class with k, k l a s s, class. Ịchọ ọnya with c, class nke c, ịma mfịa ijee na ya, ịmark ya like button maọbụ follow button. Ọnya bụ na isonyegokwe anyị na-eme ihe na-afụ ya. Maka anyị, ihe anyị ka ji abịala ebe a bụ agwa ndị Igbo anyị abịa okwu fa gaba n'Igbo Class World. Bụ onwe mgbe unu ga-anọkọta, unu na-achọzi anyị, ma ọ bụ unu si ee, anyị anaghịzi eme ọlụ na unu chọrọ ọlụ. Ebe a na-eme ọlụ ka anyị na-akọwakwala unu ya. Ebe a na-eme ọlụ, ọlụ lepụta na-arịgharị ebe niile nnọọ. Inwekwa requirement ya nke Finland onwe agara requirement onwe agara. Maka nke ndị mba ọzọ na-edechiche requirement, dejuo onye ebe niile. Fa na-edechiche requirement mee gịnị? Dejuo onye ebe niile, yara ama ebe ihe ebido ebido. Mana nke Finland a, ọ dị ezigbote simple. Ọ dị nnọọ ezigbote simple. Ya bụ, ndị emenwurie na-arụ ama mma ga-emekwa ya afọ ọzọ. Maka abịa m na-ajụfanya, asị na-enwe ekwe nke afọ ọzọ. Unu ji ọsọ emekete si n'uju, maka anyị nyopulie nyopu onye wee sị ka anyị bịa gwa ya ndị be anyị. Ya bụ, ndị be anyị, unu nye anyị akara ịfụnanya, unu kesie ka ndị ga-elite elele n'ihe a lite, ndị ga-eji elite ulu lite. Kesie na ebiko, ụmụnne, tụsaa na ozi anyị, tụsaa na ozi anyị. Ọ ya adị na mgbe ọzọ. Ee, ndị be anyị.